Igbo ndị ọma njem ọnụ unu abụọla chi. Tata wa ahịa Eke Amadioha, Eke ndị ọkụ, Eke wu mbute ụzọ, Eke wu ọkpara n'ala Igbo. Asị m ka m were ohere a kwupụtara anyị ọhụrụ ka m kụziere anyị maka na Igbo maka amaghị ala ebu ụrụ. Ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị ha amasịkwa ndị nne na ndị nna ma ihe a chọrọ itinye ọnụ na ya. M na-asị na ndụ anyị ga-adị n'Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Abụrụgbu anyị ga-egbu onwe ya. Onye isi anyị na-awa aja, anyị si were Eke ịwa ya. Ndụ mmiri, ndụ azụ, mmiri atala, azụ anwụrụ. Onye na-achụ anyị ka ọjọọ ga-ada anyị n'olulu. Ka ọma ka anyị ga na-atụ anya. Na-asị ọmaka mere nwoke na Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Mere nwaanyị na Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Ihe ọma mere m ya mere gị. Ụbọchị tata asị m ka anyị tụlee uche na ihe gbasara afọ na izu na ala Igbo. Tupu m gaa n'iru, ana m ekele ụwa mmiri eze nwanyị, Ogbuide eze nwanyị, anakwụ ọtọ n'azụ ọmụma ọsa ahụ. Mmụọ ọdịnala bụ nke anyị ji eje ogori n'ala ibie. Ọgaragide mmụọ amaghị ya ama. Ewe eziokwu na anyị na-eyi uzu nke ha na-akpọ Gregorian calendar n'ala Igbo. Kwuruzie maka Gregorian calendar ha anyị na-use, which has 7 days in a week, 12 months in a year, 4 weeks in a month. Anyị kwuruzie maka ya, chefuo nke anyị, tụfuo nke anyị. Ihe m chọrọ ime ka anyị mara ahụ na mbịarambịa wụ mbịarambịa. No matter how it is, anyị ebidogo, anyị existwego. Anyị nwere culture, anyị nwere tradition, anyị nwere way of life before ndị bịara mee ihe ndị a introduce to us. Today ndị Igbo dị good at ha si Sunday holiday of obligation. Ọ wụrụ eziokwu. Kama na ihe ndị a niile anyị mere accept mere anyị we lost our own identity. Ejirimara anyị adịrọzi. Kedu ihe bụ isiokwu anyị n'ụbọchị tata? Isiokwu anyị wụ gịnị? Mara ka Igbo si agụ. Mara ka Igbo si eme gịnị? Ka Igbo si agụ. Igbo na-agụ n'ahịa. Igbo na-agụ n'ahịa. Ya ka Igbo ji sị gị na ahịa na-anọ, izu na-anọ. 4 days makes up a week. 4 days. Eke, Orie, Afọ, Nkwọ make up a week n'ala Igbo. Ọ bụrụ eziokwu na n'ala Igbo na-enwere 7 weeks make up a month. 7 weeks make up a month. Isite na 4 days ahụ, ahịa anọ, izu na anọ, Eke, Orie, Afọ, Nkwọ. Gụọ ya, 7 weeks make up a month. N'ime month ahụ, 28 days
wụ ihe dị na that 7 weeks 28 days. Ọ ihe dị na ya. Ihe anyị ji ekwu ihe a wụ na o mere ụmụ Igbo ha emebisie ihe. A lot of things agago wrong. Some people amara ha amụrụ ha ga-akpọku chi ha. Some people amarozi ụbọchị obodo na-adebe nsọ. Some people amaro ụbọchị a na-alụ nwanyị n'obodo ha. Ụbọchị a na-eli mmadụ n'obodo ha. That is a na-eme emume burial. Ha amaro. Let's continue. N'ala Igbo enwere 13 weeks. 13 months in a year. Igbo, 1 year Igbo. How many months dị ya n'ime? 13 months dị ya n'ime. As a matter of fact, January to early February is the last month of the year n'Igbo calendar. Ọ dị mma ka onye ọbụla kpọrọ onwe onye ọdịnala mana ihe ndị a. Late January to early February is what? The last month of the year n'Igbo calendar. Maka na ya abala afọ ọhụrụ ọwashio ya obodo afọ ọhụrụ ya Gregorian calendar ka anyị na-ekwu okwu ya. Now, ihe anyị nwere in a year 91 weeks, nwere 364 days in a year. Ihe a wụ na gịnị? N'Igbo calendar. Igbo na-agụ n'ahịa ka iji taa mara nka. Ọnwa mbụ n'afọ wụ middle February to early March, beginning from around 16th, 14th, 15th, 16th, 17th February. Ọnwa mbụ n'afọ. Ọ na-adị mma ka anyị mara ihe ndị a. Mara isi ahịa gị n'azụ. Mara ihe ị kwesịrị ime. Ka m bịakwa.